Weligodi elu. Nke a na ị ga-eri ya taa ka ị ga-ere ere ị ga-eri eri. Very good. Onye nwe nke ahụ welitegodi ya elu. Ọ ga-adapụkwa n'ime mmiri. Okay, all right. Enjoy. Yeah, good afternoon, my people. All right. Nwan ka ijide? Ejidebe? Nwoke nwan ka ijide? Ngwa na ụgbọala ya na-ejide na nsogbu. All right. Nwanne, ele na ke nke na-agba? Nnụnụ. Okay. All right, jisi ike nnu. All right. Ngwa nwanne mmadụ. Ị na-enwetakwa azụ? Ị nwetago? Ka ahụ nke ị nwetara? Enwebeghị ị nwetara? Okay. Ngwa na ụgbọala ya nwetakwa something, Así que. Lo que es. Vamos aqui, Dito. Vamos aqui, mano. Dito. Ini. Sudah di sana di sini.
怪的，他是。